nna olee mgbe ndị Igbo ga-akwụsị ụmụ ihe ha na-emekasị ka m sụọ Igbo olee mgbe ndị Igbo ga-akwụsị ihe ha na-ezuzugharị na-ewe m iwe ndị Igbo kpatara ego ka m na-ekwu ị ga-abịa fụ onye Igbo ebiri na be onye ọzọ obi họ n'ala Igbo a lot of them nọ na mana Lagos mana a lot of other places ha nọ ha ji ebe ahụ ị ga-afụ ndị ebe ahụ ha nyere scholarship na-agụ akwụkwọ ị ga-afụ ndị ebe ahụ some of them enwe ndị nke mma bụ ndị Igbo rụchara ụlọ dashia mmadụ ndị ha dashiri abụrụ ndị Igbo mana ifuru ndị Igbo a agụta bifo ịgụtanwu ndị Igbo ole ha nyere ezigbo aka majority of the people ọ ga-akọrọ gị akwụkwọ dịrị actual people nyere ezigbo aka ọ kwụwara enwe onye Igbo nọ n'ime ha nye onye Igbo na-eme katawawa ọchịrị inye onye Igbo ya bịa ka ọkpọrọ ya bọyị so ụfọdụ n'ime ha aga esetụlụ ụfọdụ n'ime esetụlụ ọfụma few bụ ndị na-esetụlụ nwa ọfụma kwụwa nwa ụmụbọyị ibe ha kwụwa nwa ụmụbọyị ha onye Igbo ga-abịa obiri ebe onye ọzọ obiri na be obodo onye ọzọ ma ọ bụ na steeti onye ọzọ ọ nere ebe ahụ ọ na-eme ka a sị na ọ bụ ezigbo mmadụ ọ na-enyere ndị obodo aka na-emegasị rụchaa skuul nye ha ofu nke nọ na obodo ebe anyị nọ na nke emechara na-achọ na-eteretin ya na a ga-achụpụ ya ọ rụchara o ji rụọ skuul rụọra ndị gburugburu vileji ebe ahụ rụọra ha skuul mana ihe a na-eme ka ya bụrụ ezigbo mmadụ ka a bụrụ ezigbo mmadụ ndị ahụ ị na-eme ka afụ ike ezigbo mmadụ n'ime ha na-afụ ike ezigbo mmadụ ọ bụrụ onye ọcha mere ya ha na-afụ ndị ọcha na ha wụ Jizọs si n'eluigwe bịa mana gị nwa na onwe gị mere ya enweghị ndị a na-afụ gị n'ọrụ na iwe threat ka ebu to them so ezigbo ihe ọbụla i mere ha na-afụ ya asị ihe ị na-eyuzu for target a lot of ndị Igbo na-eme ihe ọma nyere ndị iro na-eme jee na Lagos enyere gasị a lot of ndị ofe mmanụ aka last kedu ihe na-emenụ ha jere ịgbasa gị weekend ha ga-agbasa gị ha ga-ele gị anya n'ihu maka onwe bụ ihe ọma niile ị na-emere onwe ha ji akpọrọ ihe ọma niile ị na-emere ha onwe ha ji akpọrọ ha na-afụ gasị efulefu most of ndị Igbo ahụ a na-enyere ndị be ha aka ha eme investment business na-ebute social development state development ha eme ya na be onye ọzọ ha jezi ime investment na be ha arụ ụlọ ibe n'ala Igbo ụlọ ihe a na-arụ ndị na-arụ ya na aside na-arụ ụlọ ka ha na-abịa eweta na be nna ha jezi ime investment ha arụ họteelụ ma klọb nyere nwanne gị aka ma ezigbo investment na be gị ga-emepe obodo gị ha gbasa ha ije n'iro